gee m ntị nye m ntị gị ka m bụ ige uche maka na akụ aka ege ntị agba tọọchị afọ ụzọ ifu 2022 abalị ọ dị ga immense ọ dị mensis gee nụ ntị iwe jegide baịcha mkpa baị kumkum baị ntị aja baị ije abalị enye ha awụkwa baị nkwechiri ịgbakwa asa iwe je amụta nwa na-agba mmiri alụba ije amụọ nwa na-agba mmiri brọda jisie ya ike ịgba mmiri abụrụ onye chọọ ọbụrụ onye chọọ ọbụrụ onye ọbụla na-agba mmiri ịgba mmiri abụrụ ọnwụrụ nwaanyị anyị gbapụta kịta asị ha enya dịziga dịka onye na-agba mmiri a na-ebi ya n'iru ọsọ gị too ogo ma mma ịdị agba mmiri ma ịdị agba mmiri mana ị ga-afụ ndị jọọ njọ ọ bụ ewere mmiri omerụọ gị arụ ya owere mmiri ọgbasara gị ihe n'iyi kogodu efu onye ya asụ mkpụkpụ ọsụ mkpụkpụ onwe na arụ onwere ike jọọ njọ mana inwe na-eru bed nwe gosi gị na ọ bụ mama ịwata ịya ifu mmiri ikogodu isi ga-epegodu mpe ịgba mmiri abụrụ onye chọọ ihe a bụ special gift Chineke nyere ụfọdụ ụmụ nwaanyị ọ bụrụ onye ọbụla ka e nyere ya katkizim jee gụọ katkizim gịnị bụ okwukwe asị na okwukwe bụ onyinye mmụọ Chukwu ji eme ọgụ ịgba mmiri bụ onyinye mmụọ ọ bụrụ onye ọbụla ka a na-enye ya ọsọ gị bụrụ onye ide mmiri north and south ọsọ gị bụrụ onye ofe mmiri ọsọ gị bụrụ nwa mmiri ọsọ gị jee na nke onye eze Jizọs ka ọ rụọrụ gị ọrụ mmiri ịda agba mmiri bụ ịda agba mmiri ọsọ gị nwee 10 gallons of water biri n'ime mmiri my sister enyere gị bụ na enyere gị ife ọsọ ya fọsọ enye ọma mere ịda aka iwu onwe gị naanị efe efe ọsọ ya enye ọma ịkasị ya na ahụ ọwafọ ngị wa ahụ ịkasị ya echi asị gị nekwa nwa mbụ mbụsị ya ka m pịacharụ aga na-anyọrọ m mamịrị mmiri ime bụ mmiri na ịmata nwaanyị aka ele tatatatata onye a na-agba mmiri ịkpọrọ ya inye ya 5,000 ife onye na-agba mmiri nye ya 50,000 in fact tinye ya na payroll every month na-akwụ ya salary ọ dịrị isi ihe a bụ onyinye Chukwu nye ya onyinye a Chukwu ji egozie ọ bụrụ onye nwanne ọ nọrọ onwe ya Chukwu gozie Chukwu si ya nne na mmiri gbaba mmiri Chukwu ji esatụrụ ya onyinye mmụọ Chukwu ji eme ọgọ ada anwụrụ ya ọgwụ asị ma ya anwụrụ ọgwụ amụ ga-ebu ibu asị gị erije ma ọpụreshọn ala ga-ebu ike ga-ebu mana efe ịgba mmiri ada anwụrụ ya ọgwụ enyere gị bụ na enyere gị enwe ndị enye ya ihe a special talent nye m akwụkwọ nsọ ji wee sị a talent of a man maketh a way for him ihe a special talent Chineke nye ya ị bụrụ nwaanyị ị na-agba mmiri ị na-adị wet year to year taa iwuzi ụtọ onye mgbu a dịrị ga-aka abịa kpọrọ chepụta okwu ọmụ gị niile erichasị ya ebe ebe ahụ ịkọ ire ma asọ m ya ị na-ayị ara ịgba mmiri si special talent ịgbata dis 2022 fụ nwa na-agba mmiri jisi ọsọ gị n'isi na-ahụ ya kpọrọ ya jụụ n'ọgwụ take special care take a special care for her ihe a bụ ịgba mmiri onyinye mmụọ Chineke nye ya si ya were rụba ọrụ ọbụla a na-enwe regular nwee VIP nwee VVIP ụmụ nwaanyị niile bụ regular onye ọbụla ndị a na-adị wet bụ VIP mana ifo ndị a na-agba mmiri den gị wibụla ego amara efu ugoro mma gbara afọ ọnụ gbaa dị mkpa nwezuo ihe niile efu ugoro mma mana ijighị ego you are a lesbian. In fact, ị kwesịrị ije ebe aza ifụsịadị ụmụ nwaanyị na-eti afọ umo anya na afọ ụzọ na a na-ewepụ ọdọrụ ụka ebe a ka ị kwesịrị ịnọ soro fa na-eti mkpu asị ga ma fụna gwa gị bụ pịọ nwa ọwa anụ na ntị na onwe nwe imewara obi anyị nwabụ ụmụ iyo wee nyochaa pịchaa nechaa wee bụrụ na nwa na-agba mmiri wee mewa ya obi ayi brọda anyị kpọrọ gị ya like ya anyị efu 2022 ụmụ nwaanyị na-agba mmiri anyị ejiri ya egwu in fact anyị emepe WhatsApp group for ụmụ nwaanyị na-agba mmiri every month a na-akwụ onye ọbụla ụgwọ emepe WhatsApp group abụọ bụrụ nwaanyị ị na-agba ya ọsọ gị jee nwụọ tanka mmiri taa enyere gị bụrụ ihe chọ this 2022 anyị nwabụ ụmụ iyo a na-ediscover special talent a na-ebere from ụmụ nwaanyị na-agbagodo mmiri Chineke nyefe ha jide from there agabazie ya ka nsị ka nzu na ozi n'ihe okwu nke ose bụrụ ụwa ekene dịrị Chukwu